Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me. They told me that the car broke down and they're stranded. Day one Igbo ndị ọma na-ege anyị ntị ọka bụkwa no be voice of the east tata bụ oge nkata chetakwa na tata ka anyị na-esi ofe dị anya wee butelu no tata anyị esigo nya bụ ofe ka ihe chọrọ ikwu maka ya tata how Igbo fashion has revolved from the time immemorial to kita maka na unu n'anya anyị ka na-eyi akwete anyị ka na-akwa isi agụ anyị ka na-emenya bụ ihe niile anyị ka na-eme ya kita unu ga-eche ntị unu ga-abịakwa ka anyị na unu kpakọrịta ọ bụrụ ọkwa sọ mụ na-etinye bụ ofe nwanyị ọma ndị be anyị ndewo nọ daalụ anyị na na nketa ama m na ị na-afụ our fashion sense kita na-afụ ka anyị si eme ọkacha ndị dịka Joe Pondek, Joe Cruz ị na-afụ ka ihe ọbụla ha tinye na-arụ ka o si a blend ya na ancient and modern yota kifi nwere ikwu maka ya dị mma ihe kwesịrị ime ka na-eme ọkụ ihe kwesịrị ime ka otu ọ kwesịrị dị ka ọ dị nke bụ eziokwu bụ na otu ọ kwesịrị dị ka ọ dị maka na mma abịa nọdụ ana m ajụ kedu ka ndị a si eme ha enwelu onye kwagidere kwagide akwa wee welu ayọrị wee kwasịa ifu kwasịa nwe na-asị ka ndị the conception ka ha si eche ya ka ha si eweta ya back to life ka ha si eme ọtụtụ ihe dị iche iche na ya ka ha si amaghị m ka m mesi wekwe but ọ dị very unique ọ na-adị very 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 unique ọ na-adị so unique that na nnọkọta nna-ajụ onwe m ogene kedu ka ndị a si eme ha na-agba mbọ ndị fashionistas na at least na Igbo fa na-agba mbọ ihe ha na-eme bụ ihe kwesịrị na-eme ka a na-eme amanụ otu ọzọ esikwu ya mmadụ anya na-agba n'ọtọ so anya na-akwa akwa anya na-eyi akwa so nke onye lota o tinye anya bụ fashion nke ilota etinye bụ achọrọ m ịjụ ajụjụ a now the way ha si blend ya from the old way of wearing it to the modern well, if the switch didn't know to and if you odikwane represent the symbol na ihe ndị ahụ kwesịrị represent when I see blending Igbo culture ancient to modern what do you have to say about it na ndị agbara ọhụrụ because kirikiri star kita a na-amazikwa ya ihe ma bụ Igbo mụnụ chọrọ ịga n'ihu ka unu chọrọ ịnachi ya azụ ịghọtago every time akpabala ife gbasara Igbo a na-ajekwa ya na-atụ aka mgbe nwa ọ bụrụ na mgbe nwa dị anyị mma anyị anọdụ ebe anwa mana ọ bụrụ na anyị achọghị ịgaba n'iru asị ndị mmadụ dịka otu ndị mmadụ si aga n'iru maka na ụwa bụ n'iru ka a na-agụ ụwa a na-akụkata ịgbakọrọ ya naba azụ a na-akụ ya aga n'ihu so na ife ndị Igbo niile anaghị m ekwu ya ma na asụsụ ma na nni mana ife niile Igbo na-aga n'iru ka ụwa niile onye ọbụla na-aga n'iru so onye ọbụla na-eweta nke a na-emekwu ya ndị bịa feme ya kafa si emie anyị mesie nke anyị akịta agaba ndị anyị nwa mụrụ mwe kafa ya esi wee mee nkefa ndị fawa mụkwa emekwa kafa ya esi wee mee nkefa ya na nke mụ bụ na ife ndị Igbo ga na-enwe mmekọ anyị ga na-enwe mmekọ ndị anyị nafa na-anụkọ nwaanyị anyị nafa ga na-eme mmekọ ndị anyị nafa na-ebikọ n'obodo anyị nafa ya na-enwe mmekọ ya bụ na ife ndị Igbo na-eme aka ya abatụ ya ọ nke bụ eziokwu ịghọtago ịchọ kpọmkwem ịnababu unu ịchọ full stop ịna obodo maka na onye ọbụla nwere ube ije ebe gị emeluo onye emeluo mana ịfụlụ nke anyị na-emekwenụ ịmago ọban enwere nke bụ ọban global ọban ọ dị ka onye ọcha chọrọ ili ofe nsala ọkpọ ya white soup ngwa nọdụ na Nsụka webe iwe kedu ife ị na-eweli iwe ị chọrọ ka onye ọbịa lie nri gị iwe gị bụ na ọ kpọrọ ya white na ọkpọghị ya nsala ị na-akpọ ya white soup na village unu mba ọkpọ ya efe edugide dị na kịta esefara ị chọrọ bolognese ụmụ nke maga akpọta na bolognese jụọ ndị Italian ka esi akpọ ya ka ịma ma ịkpọtara ya ifugi otu a ka esi spaghetti unu ncha na-eli ebe a indomie unu na-eli ebe a unu nwe ọ bụ unu nwe
ịghọtago nwere nke bụ ngị nwanwe ndị bịa anaghị emie na-emie ndị ọkacha unu nwa ndị kacha ezu ife mmadụ ha nwa kacha ebe unu bịa na Naịjirịa na Afrịka ebe ife niile unu nwere bụ ozuzu ka unu zutere kọpị ịghọtago mana onye kpa ife unu aka unu bebe Africa to the world mana ha emetụ ihe unu aka onye nwa bụ my problem inene anọmada ajụ ndị na-abịalụ m ọbịa ma na-eme ife onyonyo anadị mfe ajụfa kedu ka anyị esi mee ka ife anyị na-akpọtụ ebe niile ọ bụrụ na unu ga-emepetụ aka and stop being kpechekpeche weta ife niile ụmụ unu ya eji kirikiri star wee kwa jumpsuit ịghọtago na ọ ka ndị si eme ife mgbe ndị nne anyị ha kwali mara ya ama ukwu akwa na-abụ amara ya ukwu akwa na-abụ onwe ndị mara ya ofu ukwu akwa enwere generation like ndị tọlụ m ndị mụtalụ m nwa mgbe ndị mụtalụ m ka ụmụ nwaanyị bido kwaba gown ga-ekwentị kwaba gown with ankara deti ibi obere aka it was unheard of before maka sana maka ị ga-amụ ya ama ma ịkwa ya ezigbote bubu ịmaga o nwere ihe a na-akpọ puff hand puff hand ka ụmụ nwaanyị Igbo na-eji inwe aka kọpụ onwe aka mgbe m na-eto mma anyị ha bịa mgbe ahụ ejiri style a na-akwa akwụ ya with full chest akwụ ijiri style mgbe ijekwa nnekwu gown ịbịa jiri style tinye ya nwa ebele aka anyị akọkwa gị ọnụ mana ọ dịgonu ka ọ na-abanyekwe n'ihe a na-alụ na anyị nwa ka anyị nwa na-eto anyị bido kwaba 6 pieces with ankara before na-eme ife na-eme anyị kwaba ọnụ azụ gbawa ya ụzọ na-abụ ịmago ọ na-agbanwe anyị na-eme ya nwe mgbe anyị mechara ịmago ewelu akwa rọba o nwere ka ga-esikwa ya ọ dịzịa tight dịka lycra akwa ankara ọ na-ese wee kwa ịmago ịmakwa ndị anyị ife m na-akọwata bụ na ndị na-aga ndị na-eto na-amụta ụmụ ụwa na-aga ị na-anya efu na ụmụ ntorobịa anyị ndị nke nọ na fashion nọ na music ha weta egwu Bright Chimezie owelie tii na nke ọfụ ọgụ otu a ka omenala si aga otu a ka esi elote ka ndị si eme anyị mụta ụmụ anyị akọwara ha efukwara ihe unu na-eyi kịta ịmakwa ka anyị si eyi ya mgbe nwa ama m mgbe m nwa na-eje akwụkwọ a na-agụ jigida na skuul ama m ma ịmalị ya agwa jigida ị ga-agụ ya na ọkọọsụ ka ọ bụ ịmara na mgbe a na-eto na wafọ iyo mgbe anyị nwa jere skuul ị ga-agụnụ jigida agụnụ na-ekwu maka subtopic ka ọ bụ jigida how to wear it, when to wear it, the colors, what they mean, ife niile anụ ka esi eyi ya bụ jigida enwelu ka ndị si eyi ndị na-eyi ịtọ ọ bụrụ nwaanyị na-anụbeghị di ndị na-eyi ofu ọ depende ka ndị si na-eme ịnụọ dị ọfụ depending on ka unu nwa si emebu unu ndị nne nwaanyị abịazie yinye gị onwe ndị nke bụ mgbe ahụ adịagụsọm onwe ndị obodo bụ adịalụgụsọm na nke maka na enwe nke iyi nọ asị nwa agbọghọ na-anụbeghị di maka na nwa agbọghọ na-anụbeghị di na-eyi jigida n'Igbo. A single girl, ife na-eyi jigida n'Igbo. It has a lot of intricacies. You got to go. Nwoke mgbanwa. That's how to tell a woman who has good childbearing hips. Nkewa. Onwelu ife dị n'iche eji eme ya. Enwelu ndị bụ mgbe aya anụ nwaanyị. Ndị nne nwaanyị eyipụghị yipụchazịa gị ya. Ide anya bụ na eburozi nwa agbọghọbịa. Nwa obodo bụ mgbe ahụ ya anụ dị eyikwuo ha gụsọm. Wezi other colors, those colors na-akọwala onye niile ọnụgokpe di o nwere ndị obodo bụ ayipụsie gị ya ma ha ga-akwa onye bụ na ewu ozi nwa agbọghọbịa enwekwalụ ka esi eyi bie ma obodo na-eme ife depending on ife a na-eme enwelu nke ị ga-eyi ya ife ji ekwulie mana kịta ife anyị na-akpọzi ebu west bead enwezi onye sendị onye ọbụla na-eyizi etu sọlịa mana kịta anyị ejirozi west bead ama onye na-anụrụ di anyị jizi ring ọnụgodi ife dị na ya bụ ka a na-eme anyị ejizi ike aza Mgbeke anyị ejizi ike aza Mgbafọ ihe anyị na-azazi bụ Chinechere m ịghọtago onye bụ ife na-ekwu nye abụna anyị na-aga n'iru ndị Igbo na-ege ntị nke bụ eziokwu bụ na Igbo amaka
asị m na ọ bụ na m ekwure mma na-ekwu ya mgbe ọbụla Igbo amaka ada ayọkwa mmadụ biko chọrọ ịbụ onye Igbo ịmakwa na amụọ gị ịnụ na ịbụ onye Igbo ifoto ị na-ebe ụwa iji nwayọọ kogori iko n'ọdịrọ mfe ibetu imechi ọnụ si mba na ndị Igbo bụ ndị ya bụ amaghị m ka anyị si eme ya mana ọ dị anyị niile. Ọ dị n'ọbala ihe afolokom. Ị na-ada ama mgbe o ji esi gị n'ime apụta. Ị na-aga otu a mmadụ si gị onye Igbo nya ifo otu a ịmakwa bread a na-eti ihe na efesisie ya yist otu ka ya esi ko. O wee bụrụ ka Igbo si eme na obibi ndụ ndị Igbo nke bụ eziokwu bụ na Igbo amaka. Ebe ọbụla ị nọ ebe ihe ọbụla ị na-eme ịbụrụ onye Igbo ko ịma na a na-ekwu okwu fashion oge erugo kịta ka ndị akwa ndị akwa ọkwa na echijebe ha akwa gị na telo ọkwa kịta ka ihe pịakwa telo gị n'igwe ya biko na time adrozi ka ya bụkwa ruo ihe na-asa ịbịa kpebi ikpe telo n'oge ebe na ị ga-ebe maka ama mee mana ụmụ nwaanyị Igbo nwere din for getting married at Christmas, so that's number one. Ọ bụrụ na ịma ha makwala na ndị ashebi niile akwa ha niile ejego na nke tebụl and maka isi eme n'ụfọdụ n'ime unu na dị eyi 3 4 5 depending on so gbaba ọsọ gbaa telo gosi ya nyetapụrụ gị nwa ohere iji kwapụtara gị nwa n'otu ị ga-eyi na Christmas a maka na obodo esighị ike. O nwere ihe na-ama mfu mgbe na-asị ana m afụ ka a na-eguzobe fashion parade a na-exhibit Igbo attires. Now, kedu ihe ilu ka anyị ga-esi wee welu this thing wee wega global? Ebe a ka nna dị ata ndị Igbo ụta. Fashion, our fashion, because o kwesịrị ka ma ndị mba ụwa ọzọ, how can we actually take this? Maka ọ na-agakwa. Anyị emekwelube na so fashion, a na-ekwelube n'ife niile, ọkachasị anyị bụ ndị Igbo. Onye dị mma kwa ifuru onye ọbụla dị mma. Onye anekwa anya enwere ebe ọ na-adọghọ mma efugie ife nchọrọ ikwu bụ biko ifuru otu anụnwa ndị ntorobịa anyị si agbani ọ bụrụ ha gbasịa mbọ anyị enye ha ihe ruru ha. Onye mba nọrụzie na mba wee notisi ife ụmụ unu mere ebe a wee kụzie aka na mba mgbe anyị onye Igbo wee lute n'ọkwa na bie ka a na-emenya bụ ihe nna akọwa wee bụrụ na ọ bụrụ ma ịgba mbọ n'ala Igbo ịgba mbọ n'ala Igbo bụ 300% ka a na-agbụ ya. Ịghọtago kemgbe nne ji wee mụmụ ihe a na-eme n'Aba bụ unbelievable art ka a na-eme n'Aba. Ejelu m school na Abia State University and I can tell you the kinds of things my eyes saw. Mụ na talking drums of Ajikocha school ihe anya m furu dị too much mana ịbịa n'anya efu na-enwe ha nkwado n'ala Igbo. Onye Igbo achọrọ ịkwado onwe ya anọnya melube anyị ji wee dị ka ọ dị luo taa. Nkwado onwe bụ ihe fiala anyị arụ. Nkwado nke anyị ga-akwado anyị akwadoro onwe anyị chaa. Anyị kwadoro onwe anyị so n'ilo. Anyị pụọ n'ilo onye ọzọ yiri ife anyị akụ aka. Onye mba wela ejiji ndị Igbo kwa akwa weli mee ife dị ebube anyị akụba aka lọta na anyị bụ ndị Igbo. Mana anyị elozo n'ụmụnna anyị na-ebe a na-eme ihe na-emesikwa ihe ike aka na-ayọ unu ka unu mee ka abakwụrụ ọtọ. Anyị ka na-ayọ unu ruo tata kemgbe nne ji wee mụmụ na gana abụ ruo tata anyị ka na-ayọ ana Igbo ka anyị mee ka abakwụrụ n'onwe ya maka Aba bụkwa ebe ife mụ na unu ka ga na-akpa ruo tata. Anyị ka na-ayọ unu ka edozie Anambra ka eme Anambra ka ọ bụrụ a real commerce hub. Ebe ndị mmadụ ga-abatanwu n'azụ afịa obili Ọnịcha na kontenu ndị na-abata n'ime. Mana Aba na-agbakwa ezigbo mbọ. Ị na-agbakwa mbọ o nwere onye nyelụ gị aka ihe niile a ụmụazị a na-eme n'Aba o nwere onye ife onye arụ ha aka ewepụ na gọvanọ Alex Oti ejego kịta jebidogodu n'ife dịka idozilife ụzọ. How can you do commerce without ụzọ? How can you do commerce ebe na-esi isi ebe ụzọ agarọ? Ọ bụrụ ife ị na-achọ ka onye mba meelu gị etu ọmụ na gị na ebe mmadụ one gwagolu gị jee Lagos career wise ka ikwu eziokwu n'iru onyonyo etu ị na ebe mmadụ one gwagolu gị nwa bụ Amarachi gị jebe Lagos na ife adịrọ ebe a
for you. But it is the truth. It has been a career spite that I refuse to live here. People say, oh, you're so good, but you are here. And you fell a memo. Because in Abamusi Ben Namupu, na Ben Name ha contain. Yes, una na blame Omwanye, Hajelu Lagos, Hajelu Eba, Bobu no Nyabuna na Bafu, because in my father's house there is no respect. Iye ha kwanyelu mubu, iye ha kwanyelu mu na amarachi ubu. Eye fe mi event ni ile eye fe me na Enugu kite, nwa onye ya akpogo. Eye he mi election kite, nwa onye ya akpogo. Eye he azu afia ni ile deloga ekwesiri inye onye dekago. Kwanyelu gugu na na agba mbọ na Igbo. Ni na emeputa ana Igbo na ebuputa ana Igbo, nwa onye ga-enye gi. Mana ojepu na Lagos, ofu onye mba, onye millions to do something you can do with the back of your hand. Onye Igbo inakporo onwe gi ihe. Akpogo ka mma na ilu iwe baba mba no bogo na anu ogo. It is evident. It means that nwanyi obuna mebele ofuma na ikpagide akpo eba ma ha ekwe recognize go onye obuna oso ga atu gi si aba agbafu. Je cho ebe ndi ozo ya akwalo ga aka. Nya bụ na ba anyị a na Igbo anyị amụta ka esi edozi nke anyị. Na na amalụ mmasị n'ụlọ wepụba n'ilo. Before onye ọzọ, before iwelu, before me recognize ya gị globally. You must like yourself here. Akwa ga ga-adịkwanụ gị mma ebe ị na-eyi ya. Egwu ga-adịkwanụ gị mma ebe ị na-agbụ ya. Ndị gị ga-adịnụ gị mma ị na-eri ya before i wee sị ka i were ya jebe n'ilo. Na ụmụazị a kenzifa ụmụazị a na-achị iwepụtasị ife ndị fashion anyị. Enwere onye ifu na-anya lụfa aka. Ewepụ na Instagram enye endorsement onwe fashion houses ifu na ndị Igbo na-eme ọfụma kwụ n'ọkpafa na abụ ga-enye nwugo otu ịnọkịta nye gị endorsement. Etu anyị bụ Voice of the East. Kedu tell us I got partner with. Kedu fashionistas nọ na Igbo I got partner with to showcase the Igbo fashion. Mana oje na Lagos ọkwa million ka e wee gosi apụ ya na TV. Oje na multi ebe nwa ọkwụ ha million ka e wee gosi ife. Mana na be ya gom onye ọkpọrọ mmadụ ebe ga-eme nwunye. Unless mmadụ ejelu na London si, oh, this okpuru ede. Hey, nke ndị Igbo ọmaka gba onye Igbo wee cheta, hey, okpuru ede bụkwa okpu anyị. Mana ị na-agafe na street every day. Onye gafe ego n'ụzọ okpuru ya, ị na-aga n'afịa efe ya. Mana onye ha abaghị anya, onye ha atụghị ọnụ. Ma onye mba bịa, hey, this outfit, ọkwa nke ndị Igbo na I'm wearing it. Igbo to the world, mgbe ahụ onye Igbo wee cheta na ya dị mkpa. Ma ọ na ihe dị mma. Nke m bụ biko, achọrọ m ka idozie ebe anyị, afụtalụ m anyị asị ndị dị ihe a na-akpọ excellent. Achọrọ m ka ịdị excellent. Achọrọ m ka ịbụrụ ndị asị na ịbụ ndị ọkamma na-ama. Ọ dịka anyị adị fake, ọ dịka anyị na pretend. Ndị ọzọ na-aka anyị ọnụ si na ọ bụrụ na bụ unu dị mma, ọ bụrụ na unu siri ike ka unu si wekwa na bụ unu bụrụ mmadụ, must you come to our place. But it's getting and for ọnụ ha na-akọ anyị, it's high time we change that narrative, because we cannot be this proud and be this helpless at the same time. Na ihe ha ajụ ịga jụ ịcha. Mana, so far so good. Do you feel like they are making changes at all? The change is happening, but the change does not have encouragement. Amara mwe na what ife na agwa gị maka na mmegide ife na asụgide Igbo a ma onwe ihe unu si ma onwe ka sisi ebe apụọ ife mebe na asụ iwo na go na eji ikpu anwa akwụ okwu Chineke akpọ maka na onye bụ nke bụ eziokwu ife lotu ase emi ekita Amarachi na-emi onwe ụdị Igbo amara na asụbeghị onwe style ọ na-ejibe osuo ya weme anya ka ọ na-efo ya iwepụ ihugu ihe ha kwuzu oge ụfọdụ no respect no accolades. A na-ejicha ụfọdụ of our colleagues ụgwọ onye ha akụzugo akụzu ọ dịka ị na-ayọ biko in your capability. Echizie nwe ka isi wee gbapụ wee sị nna ebe unu achọghọ m ka m jee n'ebe achọrọ m ichesi ebe ndị ọzọ ha wee sị ifụkwara Amarachi a ọ dịkwa talented ọ makwala ife ngwa ka ịkwụbịa ife o kwesịrị ị na-eli ngwa ka inye bịa allowance ngwa ka imebịa nka ịkụzia mmadụ sizi afa na ịza azịkwa Amarachi na ị na-azazi Amaranda. Ịghọtago onye ọbụla ewebe iwe si na like your heritage ya o jikwa wee kpọọ onwe ya asị o jikwa wee meka mana unu na-discourage ndị ntorobịa ndị na-ekiri unu na-eme sure na ihe ha na-afụ adịghị nkwadobe. Onye fumebe nna asụ Igbo akịta isi afụta echi ọsị nwa ya bịa soro m sụọ ya o ifili na echi nsị nwa m soro m sobe ya
ife nji ekwu bụ onye na-asịsị mee ya ị na-emekwa ihe ịchọ ka emee gị ka ị na-ekwu ihe ọzọ na-eme ihe ọzọ onye na-asị bịa sọpọtụ fashion gọọmenti o tinyere aka na fashion onye elu ndị fashion aka okwu ihe mbịala ikwu inwelu textile factory na ala Igbo o nwere ebe a na-amụ textile na ebe a unu ejigo maka mana enwere ebe a sị na a na-akpa akwete like enwere ka esi a na-akpa akwa ma ọ bụrụ na ime ho research wee rụba aka ọ bụrụ na ime ha otu ihe ama mana a na-akụziri gị ihe ndị ọzọ dị iche iche ya na enwe onye nọ gị n'akụkụ kịta chọrọ ijeje mmụọ akwete ime ụdị research ị ga-eme ka ị wee chọta ebe a na-eme kedu textile company dị n'ala Igbo ebe anyị na-emepụta ife bụ nke anyị maka na anyị ejigo asịsị gbuo onwe anyị ebe a unu na-eme n'ife niile import unu echefuo na ụmụ unu ya alụ ọlụ onye ịkpọrọ bịa invest ya n'ala Igbo ọ gbara na-abịa so ife dị ya n'isi bụ hotel ị na-ajụ ase onye ka unu ya akpọ wee je na hotel ọsọgọ mba nọọsụ ya bụ biznes gọọmenti kwelu ka na-eme ụmụnne m na-ekwu ya bụ okwu so ife na-ekwu bụ ndị ntorobịa ga-eme onefa nwere ike ịghọtago etu ha na-achọ etu a kenzifa ma onye nke ụmụazị a ma ndị nke na-edresị ka nwaanyị na-edresị ka nwoke ife niile a bụ to remind us where we are coming from and what we used to do. If there is no encouragement, they will go to where there is encouragement. Cruise the Joe sikọta ofe Owere ma o nwebe ife unu si oje siba amala amara mma ịghọtago ife nji ekwulu bụ na Igbo ga-ebido dozibe ife bụ ife a Igbo ga-ebido kpọkanata nke bụ nke ya ifu ebe nwanne gị nọ akpụchizi n'ụzọ mepeli ụzọ nyeli aka ka ọ pụrụ mmadụ ana m agwa gị eziokwu mgbe m na-achọ ọlụ back in the day we will swear that our brothers will not hire us and they will prove us right. Ị na-anụ ife nna agwa iketa n'Enugwu akịta if you need yourself nso gị tinyekwu na test ka try ya your brother would have first sexually harassed you, offered sex on the table. And I'm telling you, in this same place, some people who are not necessarily from here would have shown you some kindness before. Ife na-ekwu bụ anyị bụ ife niile dị ebube mana malụkwa na onye ekwensu ada ga-ebe ife adịrọ so onye dị ebube na-enwekwa n'oke ọnwụnwa n'akụkụ ya anyị dị ebube mana anyị achọghịzi ịnụso ọnwụnwa dị anyị n'akụkụ a iju ekwensu iju ọrịa niile ka hapụ gị aka nya anyị ama jiri ofu aka na-achụ ekwensu were aka nke ọzọ na-anarị ya ife na-eri onye ha ekwe anyị omume anyị ama like ife anyị jirikwa aka anyị na-emebi ya at the same time anyị ama like fashion anyị then anyị ama encourage fashion industry anyị kịta ka ndị nke nọ na music industry nọ na Igbo kịta ka fafụbala obere ụzọ why maka na ndị ntorobịa ibe feti bidogo tinye belufe anya na music ndị dịka Jerick ndị dịka Evado Aguero Banks fe nwetebego their flowers maka na ndị young people ibe fa etinyebego aka gwabazie ha ụzọ bụ ụzọ ịmagonu tinyebe aka fidofa na-enye direction etinyebe aka nyelụba aka maka na ọ bụrụ na enye ha ọla aka nwa onye ga-eme nwunye ịghọtago nya ịmalụ nke dị mma ya ịmalụ ebe aka gụrụ anyị ma na enwere ndị nọ na fashion na Igbo aka unu agbagotego unu nọcha n'ife dịka Lagos na-eme ọfụma egwe n'iwe ọ bụrụ na ịkpasuburu gị iwe before iwe ga-adị n'ọkụ ndị nke nọ na music industry you believed in the East believe mee ya nwa onye si gị gba iwe gbafuo jewe Lagos iwe ga-adị n'ọkụ ọ bụla ọlụ ka ịrụgide onwe onye tụfuru gị ọnụ ebe wee bụrụ ka ịpụ ka ịchọtala ụzọ iwe ga-adị n'ọkụ ọ bụrụ na ọ ga-ekwe gị ọ bụrụ na ị ya agbaghalụ si ebe ahụ isi o nwere onye ị ga-akpọnitie o nwere onye ị ga-enyere aka ụmụnna anyị ndị ọnụ na-elu n'okwu ajụ ọnụ unu si anyị na-enweghị ihe ga-eme ka unu nata ebe a bịa mee biznes unu si na anyị gbalụ njọ ndị na-eme biznes na Igbo ịjụ ọfa akụkọ juru fa ọnụ asị na Lagos ga-emebi Anagos community bụ ihe ga-abịa mebie ya na Igbo ndị obodo ị na-alụlụ ihe ọlụ ha nwabụ ihe ga na-abịa fọroja ha nwabụ ihe ga-asị na ọ bụrụ na enye ọha ego akụtu ịga mfụ ka ọ na-eme so ka ị na-asị na a ga-emebiri ya biznes na Lagos ọ nọbụ na be nna ya ka ọ ka mma
amara m ma ịghọtago ya na anyị bụ ndị Igbo ga-ewere eziokwu tii n'akụkụ wee tigwa n'ife anyị na-eme ka anyị na-akpọ ụmụnne anyị fa nata ebe be anyị ọdịgo mma anyị akwụsịgo ime ụfọdụ omume na-eme ka ndị be anyị hapụ ime ihe ka ha si wekpọsị ime ụmụnne anyị fili na a na-achụfe ọsọ n'obodo anyị akwụsịgo ka fa nwee ike na-abata ka fa dị comfortable wee nọnwuo n'ụlọ ka obodo na-aga aga ka ọ ga-abụ anyị chụsị ụmụnne anyị bebe na enwere onye nọ n'ụlọ ebe aka m na-ewepụ aka Hey, ndị ọma na-ege anyị ntị, ọ ka bụkwa n'oge nkata anyị mana ihe anyị kwu maka ya tata bụ Igbo fashion ka o si wee si na ancient wee na-aba ma modern sikwe na modern ka na-agakwa n'iru maka na unu n'anya ndị Igbo bụ ndị na-eme ọfụma, anyị bụ ndị na-eyi, anyị na-eyi onwezi ihe anyị anaghị eyi kịta ọ fọrọ obere ka anyị bido kweta ife bụ ebe fa ji ka ife a na-akpịa Hollandis wala akpazim nke mfulu na ịntanetị nwata nwa agbọghọbịa were akwa ete susia nke asị nọ snatch me a snatchiri nwatakịrị a ya na akwa ete kwulu nnọọ ka ịzaga enwere ndị ewe iwe nwaanyị onye eji wewe si gịnị ka ịchọ onye ife anyị na-ewe iwe ya wee gbuo eziokwu ya bụ ife na-asọ ụsọ ọ maka efu nke na dibu mfu obi atọsịa m ụtọ bụ isi mgbe ochie anụ anyị na-ekebu isi okpoko anụ anyị na-ekebu ife ebe ekesi ya kịta ọ na-ama mma ị na-ajụ ọgịnị ọkachasị ekesi anya bịa kwakọzie ya ịghọtago tinyesịa ya ụmụaka na ụmụ ife isi ọgịnị bụ ha ọ na-ama mma nke bụ eziokwu bụ na ebe ọbụla ị nọ kịta anụnwa ama m na ekeresimesi na-akpọ nso ị na-eche ihe ị ga-akwa banye n'ime afịa jee weta na ihe a ga-akwa akwa dị adị ndị na-esukwenye ya n'aka ịgbada aba ndị akwasịalụ gị akwa ihu mba ofesi a na-ajụ gị hụ dị ụdị shirts anyị yilu na school afụbeghị m those shirts ndị a na-akwa shege ụdị shirt anyị nọ na-akụ napsu ndị a na-akwa ụdị shirt anyị na-akụ napsu in the early 2000 ofu ụbọchị ifu ụmụ skuulu m ifu anyị ị ga-asị kedu unu mechie anya unu abanye ebe ahụ ọ bụrụ imechi anya our vendors na-aga aba direct ọ bụrụ ihe dịka ka eje anyị adịghị ready made mgbe anyị na-eje school ya ji ebu uturu village ka anyị nọ mana gaa anyị bụ first class maka na unu nọ na first of all school anyị adịghị eme indecent dressing it was very bad in Absu upon indecent dressing. It's so bad that if you make it into the school, anyway, security not inside the school that will come and we have not in the class. I excuse you. So it was very serious. So in my girls in school either wore jeans, shirt, and polo. They didn't pass these three things. Is it that in jeans, shirt, and polo, I will discover this palazzo and aqua. Also wear turn-ups. Hey, up we jaba here na elenu material oga about 300, 350. Chineke, iwe welu 2000 we icha ihe achana material. Sunya tell we batanu. Obulu ndị otu mo weekend otu ana ebe m ji speed efenata Enugu fiam. Ka itinye nu tell gị. First of all, nwere ihe na-eme na school m ọkwadro. Iwe ihe dị na nọ naps 5 years. Ọkwa m ho once. Also now one of the things again na akụrụ Alex oti aka maka na onye lu Absu Alex na agba mbọ agụrụ m Absu 5 years ihe niile anyị mụrụ ebe a bụ generator ihe niile anyị mụrụ for 5 years bụ generator gbaa ịchọ ha na-ebu a big boy na school ijego jen ozugbo na ife na-ekwu bụ anyị ma ndị nọ na school ahụ ebe a nọdụ ebe a ji maka na those materials dị available mụba ka esi akwa no ọ sị gị na onye ada enwe ndị lebelelebe nwe ndị kwabala akwaba nwe ndị si ebe a wee mebe art import and export yes I know my friend David lives in Canada now ma tata ọ ka na-ego akwa ọ ka na-ego material na Aba ogosie nya atụọ ya tụnaya Canada. Ewe welu here we na-emelu ndị ọcha fashion buy $1,000 ndị ọcha na-ego. Ifuru ụzọ njọkụ ime ego na ụzọ njọkụ na-ele her art. Na agọzie m art. They are doing well. And gallery nwoke akpụrụ ijele. They are doing well. Na ọ bụrụ na government ma ọ bụ ndị nwe passion for fashion.
ina anya ifu ndị ụmụazị a na-eme ọfụma ịnata n'Enugwu ebe ha kali akali mba na-akwa ncha n'Enugwu ọ bụrụ onye nke ị ga-enye grant a na-akwa ncha n'Enugwu grant ọ bụrụ ndị ị ga-egonye machine gonye nwe ka ị ga-esi nyelufa aka inyelufa aka ọ na-aga ayafe eme food and fashion festival na izuụka na-abịa na weekend onwelu ka ị ga-esi nata bịa malụ ndị na-eme ọfụma ị ga-invest in ọ bụrụ ndị ga-akpọfu ha akpọpụ ọ bụrụ na ihe ha na-eme dị mma enough na ha ga-eme nwa ọfụma na mba ofesi ịkpọrọ ha jebe mba ofesi ọ bụrụ ndị nke ihe ha na-ele a ga-ele nkwụ ya na mba ofesi unu enyelufa aka fasi otu a na-eme ya ụmụazị a na-ekili asị oke ọnya bụ na onwe ndị na-enenyere anyị anya onwe ndị chi nyere anyị aka ka imebe ọfụma ọ bụrụ onye ọbụla na-ene anya ime yahoo onye ha aba anyị ncha tata anyị esigo ya bụ ofe wee bupụtela unu wee kwuo maka Igbo fashion ama m na ị na-eche ihe ị ga-akwa mana gbakpi m gaa na peji anyị akwa ka nkụ ị ga-afụkwa ndị kwalịa were obi ha niile wee kwapịa ebe a ka anyị na-achịkọta oge nkata tata chetakwa na ọ ka bụ Obi Voice of the East sonyekwara anyị na Monday Tuesday na Wednesday ebe anyị na-ewetara gị ọtụtụ ihe dị iche iche metụtelu gị maka o metụta ime o metụta ọnụ a sịkwana na ọ gbasara gị ihe metụta nwanne gị metụtakwa gị kịta bụ oge ekeresimesi a na-aba gbakwa mbọ ka ichekwaba gburugburu gị chekwabakwa nwanne gị maka na a sị na a na-esi n'ụlọ malụ mma wee mee gịnị wee pụọ n'ama ka emesịanụ ka chifuo na ọka bụkwa mmanya Chukwuka ya na ọmalịcha nwaada daalụnụ We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Don't get me. They just called me. They told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Sophia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly.